Enwere ihe onyonyo m mere na wara YouTube m ebe m kọwara ọjị na uru ọjị bara na ọtụtụ ihe ndị ọzọ dịgasị ebe ọjị dị, ya bụ ma uru ọ bara, ihe eji ọjị eme o. Onye nwere ike ịwa ọjị ya gbara gaba na wara YouTube m ka ị nwee ike mee gịnị, kirie ya ebe ahụ. Afa awara YouTube m bụ ọmalịcha Ada Igbo. Ya bụrụ na ịchọ isonyere m mana Facebook o, mana YouTube o, mana TikTok o, ebe ọbụla ị chọrọ isonyere m, afa m ebe ahụ bụ ọmalịcha Ada Igbo. Mana ọ bụrụ maka ka m ji bịa n'ụbọchị nke taata, ihe m chọrọ ịgwa gị bụ ọ bụrụ na ọjị adịghị, e nwekwara ihe ị nwere ike iji wee nọchite anya ọjị, ọ wee bụrụ ihe a na-akpọ bitter kola. Bitter kola ka ị nwere ike iji nọchie anya ọjị. Mana ịbịazie n'asụsụ Igbo, ịmakwa na bitter kola nwere afọ Igbo. Ihe a na-akpọ bitter kola n'asụsụ Igbo bụ akị ilu. Akị ilu ọ bụ ike ọ bụrụ maka